just decide that to just go out na be mmadụ. ndị be anyị ama m na unu ga na-asị ọ gịnị na-eme ebe a nekwanụ nwaanyị unu fụrụ ka nwa ikorobịa bụkwa na onye Enugu steeti bi na bie ọ gịnị mere wee bụ na nwa ikorobịa ụdọ a unu fụrụ ọ na-egosi bụ ụdọ nwa ikorobịa abụkwa ntenantị na be nwaanyị a manyere ụdọ na fan wee chọọ ịkụgbu onwe ya ọ sị na ike ụwa agwụbie na ọ chọrọ ịkụ ụdọ ka ọ nwụọ jezu ezu ike o wee bụ na apụta n'ụtụ nwaanyị a jebe n'afịa onye ọbụla pụcha a sị na ofu obere nwa ikorobịa bakwuru nwoke a ọ sị na ọ na-ezibi ya ozi o wee baanụ ka o jesi ya uncle or brother good morning ka ọ gbazi nekwie ka ọ kwụzi n'elu oche wee na-ekenye ụdọ na ceiling fan nwatakịrị amaghị ihe ọ ya eme wee gbapụ wee jekpọọ ndị agbata obi ewee gbarụ wee jebe n'ahịa wee asịkwa na ahịa dị nso na ebie ewee gbarụ wee jekpọọ anya bịakwa nekwa ka tenantị achọ ịkwụgbu onwe onye Enugu steeti a ọnya ka ndị mmadụ gbakọziri wee nata mgbe o si wee bata na-ekwu ya ka ọ na-amanyezi udo n'onye ọgụgbu ya wee kpụdata ya wee ọ gịnị na-eme ọ sị na ọ chọọzi ịnọ ndụ na ọ chọziri ịnwụ na ike agwụ gị na onweghị ihe o tinyere aka na-arụ ọrụ ọkwa ọzọ kịta o gbuo onwe ya asị ndị Anambra abịakwa anyị cheta ihe onyonyo emerụ n'oge gara aga ka ofu onye na-asị ndị Anambra egbukpọ na ọha ndị Anambra egbukpọ na ndị Nsụka ndị Anambra egbukpọ na ndị Enugu steeti o kedu ihe ha merụ ọkwa ọ bụrụ na nke a mee kịta etu ọkwa ka ọ kara isi wee gaa na ndị Anambra egbukwakwa onye Enugu ọzọ biko na anyị ma na ihe siri ike mana ọ bụ ozi nke mmadụ igbu onwe ya ọ igbu onwe ga ebe o biri anyị amanụ ma ọnụgo nwaanyị esi ogbuo onwe ya nwunye ya anọrọtaba afọ ma ụmụ ya ama m ihe ga-emekọta mmadụ megide mmadụ ihe n'ụwa nke ije mee gịnị nke ije gwa ụtọ amaghị ọmụ anyị ma na ihe siri ike ọ bụrụ eziokwu mana ọ bụ ọzịna nke ije gbuo onwe gị biko nụ ndị gọọmenti anyị na-ayọkwa n'unu ka unu mekwa n'ihe unu dị sọpoz ime meenụ na ihe unu dị sọpoz ime ọ bụghị ịkpọrọ ụmụ unu niile kpojecha obodo oyibo ndị ọzọ anọrụzie na-atagharị afọ onye nọgide onye tinye aka ebe acha tinye aka ebe acha ọzọzi si kama ụdị afọ a ka nje nwụọ unu n'anya kịta ịkwụ ụdọ bụzi ihe juru ebe niile na-ewu maka gịnị maka ihe isi ike eziokwu na onwe ihe ga-emekọta mmadụ n'ụwa ka o chee ije kwụ ụdọ mana unu afụgo niile n'ihe isi ike karịzi amakwanụ m ihe unu chee n'ihe onyonyo a biko nụ ndị Enugu be anyị nekwa na anya ọfụma ka unu marụ ma onye unu ma ka unu jee marụ ma onwe ihe na-enye ya nsogbu ka ọ gbago mkpụrụ mmiri unu ma na ụmụ ikorobịa anyị gbachazie mkpụrụ mmiri kịta ọ banye ha anya ihe ọbụla ha chere n'obi ka ha na-eji eme ozugbo biko nụ ka unu nee ya anya ọfụma ọ bụrụ na onye Enugu steeti na-enye n'ihe a ma onye ọ bụ biko ka a gwanụ ndị be ha ka a marụ ka a ya eji duru ya bikọs ahapụpụ ya ebe a ahapụ ya ebe ọ bụ na igbu onwe ya adịghị ya n'obi o nwere ike o sikwa ebe a pụọ o jekwa chọkwa ịkwụ ụdọ ọzọ enid ihe ekwesịrị ime bụ ịnọdụ ya na gwabi ya okwu na ọ bụghịkwa na ịkwụ ụdọ ka o biri gwabi ya okwu o nwere ka a ga-esi gwagide ya okwu ịkwụ ụdọ a pụọ ya na mana ọ bụghị ịbarụ ya mba ọ isi na ọ ga-esi obodo apụ ọ ga-esi Ogidi pụ ọ ga-esi ebe a pụ nọọ iji nwayọọ kpọkụbaka maka ndị be anyị anaghị eche echiche ọfụma ekwubego kịta na ọ ga-esi be hapụ ọ iji nwayọọ wee kwa ya ihe merụ na ọma nkwụ ụdọ na ọ bụghị okwu ụdọ afụfụ ya ebie ya chetakwanụ ndị fụrụ ya n'anya ya cheta ikwu na ibie ya cheta nne ya cheta nne ya ọ bụghị ịbabara ya mba si agwa ya ọ ga-ejikwa ụdọ na ọ ga-esi n'obodo abụọ biko ndị be anyị ozugonu after all anyị niile bụ ụmụ nwanne ihe mee onye ọbụla onye Igbo ọbụla ihe metụrụ o metụtago onye ọbụla na ihe a ga-eji nwayọọ wee gwa ya ka ọ fụ reason merụ na onwe ọma nkwụ ụda dị ya n'obi ndewonu ndị be anyị ka anyị nene ihe mee achọ ikwu ụlọ na be m na ya anọ m n'ubi na-arụ ọrụ ọbịakwa m si na nwe ebe na-eme na be m pụta nke ebe na-eme na ọtị mbata n'ime rum na ka mbụ ibe na-eme akwụ ụgwọ ụlọ n'ibe tiri pa aka m na-eti isi ọka na rum na ọ bụ na otu ike n'onu na-adị aka ya dọbịa nwa wee magwụ ya n'ọba wee bunye enye onye gwakọba ndị mmadụ ba wee nye tenanti bi na be m onye Enugu steeti na ya nọ ebe ọ kwatara ebe ọ na-aga bịa ebe a wala ebe mma tupu iko on stand up place so when ka etili gị kwụ ụdọ ka etili gị kwụ ụdọ they just decide that to just kwụ ụdọ na be mmadụ
ka e pushu ka o nwere ihe pushu gị ṅụ mmanya ị na-ese anwụlọ nọgide ịkwụ ụdọ gụba ya esi ogide a